Chinedu Anya Edu Edu bịa Chinedu bịa. Ndị abụ ire chọrọ ịga ka aga fee ede. Gwagodi Chinedu ya bịa kelee anyị. Chinedu, ịma na Edu mma, ngwa, gaa na gaa na ụlọ pụta abịa ị na-enyekwu anyị ego mgbe. Anamola! Anamola, the man that designs our wear. Adifuru Petit. One, a stage, a stage, a stage. Ọtí mẹ́kẹ́lẹ́ ṣe ìbéèrè yìí. Ọmú. Ọdí mẹ́kẹ́lẹ́ wọ́n kò lọ́wọ́ àlàyé ìbẹ̀lẹ̀. Ihe ní arákùnrin lọ́wọ́ ní wọ́n. Wọ́n kì í kọ́ ọ̀dọ́ lọ́wọ́ bẹ̀. Wọ́n kì í kọ́ ọ̀dọ́ lọ́wọ́ bẹ̀. Ọ̀dọ́gbọ́n náà kọ́ ọ̀dọ́ kì í kọ́ ọ̀dọ́ ọ̀dọ́gbọ́n náà wọ́n kì í kọ́ ọ̀dọ́ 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 wọ́n kì í kọ́ ọ̀dọ́. Wọ́n kì í kọ́ ọ̀dọ́. Oga Nelson, daalụ sir. Olee otu mere my able PRO, I support you. Thank you. Ka Emeka gwa anyị okwu. Mr. Emeka Nwosu. Nna anyị ukwu. Nna anyị ukwu anyị ji gba na-eme anyị ụka ọchị na ihe ejije. Anyị ekele gị. Online. Ee, ana m online. Ị nọ online. Ee. Gwa anyị okwu, gwa anyị okwu sir. Gwa ndị dọta okwu. Hey. Oke nna, daalụ nọ. Mụ na abụkwa na ọhịa ekwuru ka a na-eme maka na a sị na ohe onyinye egburu egbu ọ na-eme mmadụ n'inyo ya ya abịa na kwanyere eze uru ala ugwu nke ikpeazụ bụkwana ihe dịara onye ọbụla, ma mmụọ ma mmadụ, onye ọbụla n'ụwa nwere ụbọchị ọ ya ama ọ ka ọfụkwa ndị ga-enwe ike ịnaba ya. So ịfụna ka ọ si ara anyị emela since yesterday ka anyị na-ebe a na-esi na-agba mbọ na-afụ ka ndị mmadụ na-afụ ya. So anyị kelela Chukwu na ihe niile gara ọfụma, mmiri ezoro. Ndị be anyị, anyị ka na n'ụlọ anyị agba na mbọ ole nwere ike ịgba mbọ and nkwa anyị na-ekwu ụnụ bụ anyị ga na-agba mbọ na-emekwana ihe a kwesịrị ị na-eme maka ọdịmma Ideato, because Ideato TV bụ ndị bụ ọdịmma Ideato n'obi and ọkwanụ ya mere ka anyị ji wee ka nọrọ n'ụbọchị sisi ụnyaahụ ruo ụbọchị taa. Anyị ekene n'ụlọ. Anyị gazie, anyị ga na-ewetakwara ụnụ ihe, ọtụtụ ihe dị iche iche from time to time. Agazie.